wanu akika biagonu makofu nwoke chukwu gozila gozi n'enu wanu obo onye ka nnekwu maka anu high chief chibuzor oraeto favore odogwu abagana niile ọzọ akuchukwu na abagana searight logistic too much money na abagana ụmụ igbo mụrụ na n'ụwa nụ akịka bịagonu maka ofu nwoke chukwu gozila gozinu ọ bụ onye ka na-ekwu maka anụ chibuzor oraeto benu odogwu abagana niile nọ ọzọ akuchukwu na abagana searight odogwu searight odogwu ọzọ akuchukwu na abagana ijele ndị abagana odogwu abagana jibilio too much money na abagana searight odogwu landlord na China landlord na America landlord na Lagos State landlord na Anambra akuchukwu abagana searight odogwu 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 ijele abagana yes ijele abagana ijele abagana ijele abagana odogwu abagana niile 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 chibuzor oraeto benu ọzọ akuchukwu na abagana ijele ndị abagana onye ọmanụ searight odogwunu landlord na China landlord na America landlord na Lagos State landlord na Anambra landlord na abagana ịgbapụrụ mmiri nụ si ndị abagana gbava oji na-eme ọgọ oji moto eme ọgọ oji ego eme ọgọ aka na-eme ọgọ mebezienụ na chukwu egozigo gị n'ụwa nwere ego nwa chọọ gị mmanụ nwere akụ na ụba chọọ gị mma nwere mmadụ chọọ gị mmanụ searight odogwu managing director oraeto global investment limited dealer of all quality of doors aka na-emebe Fandela biscuit skino brown dot onye ji eme ọnụ searight odogwunu oraeto ka ije eje mba chibuzor odogwu managing director company limited oraeto global limited dealer of quality doors nke akpọrọ skino indoors bụ nye akasị mmanụ aka na-alụ dọdị mmanụ aka na-alụ Fandela biscuit aka na-alụ dọ kasị mma
bụ na ịlụgụ nọ n'ụwa kpọọ searight ka ọ sọpụla ya gị dọ na donya bụ ọkasị mma ị chọrọ igotezi biskit kpọtụlụ searight na nke bụ ọkasị mma searight odogwu abagana searight odogwu nu akuchukwu abagana searight odogwu akuchukwu abagana yes sir searight odogwu nu akuchukwu abagana searight odogwu akuchukwu abagana searight odogwu nu ijele abagana ọkọdị ijele abagana ijele abagana oraeto global investment limited dealer of quality dogs skin of brown deal odogwu abagana niile aka na alụ dọdị mma odogwu abagana niile aka na alụ fandela odogwu biskit abagana niile inweti m ka n'ezianụ gịnị ezi nna gị fụrụ n'anya nụ maka na ọ bụ otu dịka molodogwu inwesi ka nke n'ezianụ ya your late father Chief Gideon Nnameka Oraeto Igbo aka Ọkpalanze 1 na Abagana inwesi ka nke n'ezianụ gị nụ ezigbo nne gị fụrụ n'anya nụ Chief Mrs. Teresa Adimonyamma Oraeto Igbo aka City Madam nne dị ọra mma 1 na Abagana maka na ọ bụ nne na nna mụlụ eka nwanụ inwetị ka nke n'ezianụ gị n'ụwa nụ ezigbo nwunye gị fụrụ n'anya nụ Chief Mrs. Suzy Apin Oraeto wife eze nwanyị ọma nụ osiodiamakụ nwanyị ọma lọlọ Oraeto ka nke n'ezialigezi nwa gị nke ịfụrụ n'anya Kamsi Favor Oraeto chibuzor Daniel Oraeto Chinaza Emmanuela Oraeto Chikanso Gideon Oraeto mana ọ bụ ụmụ Chukwu ji gozi gịnị inwesi ka nke n'ezianụ gị n'ụwa nụ ndị na-adị mma isi ka nke n'elu gị Chief Sir Bartholomew Chukwura Agbaka nwachi na-emelụ 1 of Aba na njikọ ka local government CEO Lobito International nke dị na USA nwachi na-emelụ Chief Mrs. Amarachi Blessing Akpoka the Diamond Lady na USA Mmasinachi 1 of Aba Chief Nwachukwu Peter Oraeto Igbo aka Chairman Rockpen University Limited Mmiri Doredo 1 of Abagana Oshinanwa Abagana Chief Uchenna Oraeto Igbo aka MD Jackas Nigeria Limited Onye ọcha 1 na Abagana High Chief Afamu Obi Agụjebe 1 n'Ojoto mana ọ bụ Chibuzor Oraeto na-ekene unu mmụ Igbo mụrụ mụ na n'ụwa unu anụgo ka o si mee High Chief Chibuzor Oraeto
ọsọ akuchukwu ijele 1 na abagana odogwu abagana jibili chifu chibuzor oraeto benu odogwu abagana bịakana landlord na China landlord na America landlord na Lagos State landlord na Anambra landlord na abagana oji moto mogo oju na mogo oji ego mogo too much money na abagana nwoke chukwu gozila gozinu odogwu abagana ninanu searight odogwu searight odogwu odogwu abagana jibilinu nwa chukwu ji gozi abagana ọzọ akuchukwu na abagana too much money na abagana searight odogwu nu chukwu egozigo gị n'ụwa o chukwu egozigo gị n'ụwa o inwe na-egozi ndị mmadụ onye ji una eme ọgọ onye ji moto eme ọgọ bịa melụ m amala nke m searight odogwu nu odogwu abagana niile too much money na abagana ọkpụlisi zụrụ ọrụ ọnụ ọzọ akuchukwu ibe ya magi ya ndị iro gị na n'ụwa nụ onye chọrọ gị njọ n'ụwa o nwere isi enwe buru nụ onye chọrọ gị njọ n'ụwa o nwere isi enwe buru nụ too much money bịa ọzọ akuchukwu na abagana landlord na America landlord na China landlord na Lagos State landlord na Anambra searight landlord na abagana oji moto eme ọgọ oju na eme ọgọ searight ne kalele mmadụ ọganyela nwere obiọma nụ ọganyela n'inwere obiọma ọka ọ dị akuchukwu abagana akuchukwu abagana akuchukwu abagana akuchukwu abagana akuchukwu abagana ijele abagana ijele abagana ijele abagana ijele abagana odogwu abagana niile odogwu abagana niile odogwu abagana niile odogwu abagana